Ọkọdị na-ekwukwa okwu ụmụazị Igbo be anyị gbakwọrọ ụgbọ ihe ụmụazị Igbo be anyị gbakwọrọ ụgbọ ihe ibe anyị na-ekwu okwu ya bụrụ ụmụazị Igbo be anyị na-agbazi Igbo yi nke tonite ọchọgbọ fonu wee mebe ya uwe ibe anyị na-ekwu okwu ya ka unu marụ na bọyị dị mma nwata tote na je bụ abụọyị ka ọ nataba maka na onye fe eze ruo ya nke onye ji ego onye agọna ya onye fe eze na eze ji eri ya ofu akarụta mmanụ na oji ezubara ọha ọnụ ma bụrụ eziokwu ụmụ Igbo be anyị ibe anyị na-ekwu okwu ya ka unu gbaba abọyị IKUKUOMA odogwu alọji dị mma gwana anyị onye Igbo gwa anyị ihe Igbo gwa anyị onye Igbo gwa anyị ife Igbo. Okay, thank you very much. Afọ m bụ Chief Ikenna Ezeh, onye ji IKUKUOMA ALOR wee mara. Mụ bụ the MD of Royal Point Integrated Investment Limited. Okay. Ka ihe unu na-emekarị, ka ihe Royal Point na-emekarị? Okay, Royal Point bụ one of the biggest furniture company in Nigeria. Okay. I know into furniture, office and the home furniture. Okay. Onye ọbụla lụchara unu, elucha unu wee kpọọ anyị abịa hazie etu esi wee nyefe. Okay. Ihe anyị na-eme. Okay. Anyị na-ekwu okwu maka Igba-Boi, Igbo Apprenticeship System. Ndị Harvard nebachara anya na ya sị na onye nwa ụkpọkọpe n'ihe gbasara ime ka mmadụ kwudosie ike dịka ihe a na-akpọ ndị oyibo na-akpọ empowerment. Ukwu na ya nwa bụ the largest incubator of businesses all over the world. Bụrụkwa ihe zụpụtagolo ọtụtụ milionia karịsịa n'ọnụọgụ ihe ọbụla bụ institution dị n'ụwa. Wee na-ajụ Igba-Boi. Yes, partly I'm not saying a butcher boy, but one way or the other, or a part of it, the same process. Okay. So it's a muku masakana Igba-Boi. Okay. Ka ihe nwekwa n'ikwu maka etu a o si edeze kasị na ndị mmadụ ụmụaka anyị karịsịa ada enebazi anya n'ihe gbasara Igba-Boi ya. Okay, na mbụ mmebido by ikene ndị nna nna anyị ha ndị buzu wee wepụta that Igba-Boi masị ka Chukwu gọzie ha because that thing bụ one of the thing melo empowerment help ndị Igbo wee bụrụ ihe ha bụ n'ụbọchị kịta. Yes. That usoro Igba-Boi bụ a blessing to ụmụ ala Igbo. Ọ bụ ihe mara ezigbo mma ma ọ bụ onwe ya, mana ọ dị ihe mwute na n'oge ugbu a ụmụaka Igbo enwerozi onye chọrọ inwe ndidi. Nsogbu anyị nwere kịta bụ na onye ọbụla chọziri ego ọkụ enwere onye chọziri inwe ndidi. Like ọ bụrụ oge izizi ndị nna nna anyị ha people na-enwe ike nwee ndidi na 5 years 6 years cool down wee na-amụ, mana kịta ọ dịzi onye ọbụla ọkụ mmasị onye a bụ the major problem enwere melu na ụmụaka Igbo nwere ọzọ onye dị interested. Ke ndụmọdụ na-adụkwanụ ụmụaka ndị be anyị, ke ndụmọdụ na-adụ maka ka e wee nwee ike fụ na ihe a na ewechatakwala ya azụ ọ bụgoro na ọ bụghị etu ọ dị na mbụ mana to some extent. Asị m kwuo n'uche aka m masị na mbụ ebe ọlụ ekwesị ibido ọlụ bụ from nne na nna, the formative stage. Oge ụmụaka na-ekwu n'oge a na-afọm ha
You understand? So all oburo yeah just bido n'ebe ụmụaka na I bido from the parents. You understand? Anyị bụ ndị Igbo ya ma etu esi wee na-agwa ụmụaka anyị na-azụ ha ọfụma ka ọ ghara ịdị ha ọsịsọ ịghọta ka amalụ na ịkpata ego abụrụ ịpụta ozugbo tigbu ụzọ wee pụta itigbute n'ike a na-etugbutekwa n'ike mana nke etugbutere n'ike ọ daa asọcha ose etu ahụ ị na-anya ọfụma ịfụ na nke etugbutere n'ike na-anakwa n'ike so ọ bụrụ na the parents nwere ike ịna-azụ ụmụ ha ịghọta ka ha nwere ike ịkamụ down ịghọta nwere ike ịnọ na boy because kịta most children kịta onwe ụzọ chọrọ ịnọ na boy onwe onye nwere ike ịbịa na 4-5 years si na ọ nọ ịmụ ahịa so ndụmọdụ the most important thing ndụmọdụ mmadụ bụ first of all bụ anyị nwebụrụ Igbo ka anyị na-ahaziri ụmụ anyị ọfụma ka ha nwee ike ịma na ego a na-akpakpa bụrụ tigbuo zọgbuo na a na-enwe ndidi work for it. IKUKUOMA ALOR lalịghị nne okwu amaka ịwụ na-agba ife ewu n'elu ife ọzọ nchọrọ ịjụ gị bụ ụmụaka anyị ada asụmụzi Igbo onye jụọla ọsị gị ma mama side bụ Igbo mana afọ ha na-azakwa bụrụsị afọ Igbo ụfọdụ pụtazi kwuo na afọ ha kpọọ afọ ha a na-asụziri ha Igbo fa na-ene onye ọnụ na ya aghọtaghị onye a na-ekwu kedu ihe ndụmọdụ ị nwekwa ike inye maka ya ka ihe iche na ya bụ ihe butere ya na ihe a ga-eji wee mee ka ụdị ihe dị etu a kwụsị maka na UNESCO si na after about in 50 years time na asụsụ Igbo nwere ike ịsapụ maka ya bụ ife ihe kwuru bụ eziokwu a very big problem ọ nnukwu nsogbu dị elu Igbo kịta na so like etu nsi wee kwu na mbụ ịghọta ihe a the main thing bụ nne na nna ka ọ dịrị ụmụaka like anyị nwa nọ na Abuja kịta na ụmụ anyị imeke a point of duty na n'ụlọ nọọsụ Igbo ka ihe na-asụrụ ụmụaka dị na-eluzie n'ụlọ akwụkwọ ha mụbazie other language ha ka ịmụ ma French mụọ English mụọ ha mụba mana apụta ha na n'ụlọ ịghọta no Igbo mee as a rule you understand that is the way yes we need promote that Igbo language because ihe bụ eziokwu ị na-efu na Igbo language kịta na 80% of ụmụaka Igbo ada asụmụ Igbo onwe onye na-asụmụ Igbo onye ọbụla sị gị na afọ ha bi rụọ ndị Igbo ka ha bụ they cannot speak so ọ dị anyị nwa bụ ndị nne na nna aka anyị nwa bụ ndị Igbo the elders ọ dị anyị nwere aka make sure that na I may impact that language on our children so that the language ghara ịnwụ. Daalụ nne ihe ọzọ mma ajụkwa gị bụ na ụfọdụ na-asị na ndị Igbo afụghị onwe ha n'anya ka ihe nwere ike ikwu na nke a ikwele na nke a ekwurekwa m na nke ahụ onye kwụsịrị ha ndị Igbo afụghị onwe ha n'anya ịma ihe dị n'ihe bụ na onwere oge ihe n'anya onwere oge Igbo niile ya fụ onwe ha n'anya but I believe that to a greater percentage na Igbo fụrụ onwe ha n'anya because na mbụ nye ka onye Igbo ga-eji wee kpọrọ nwanne ya from village kpọgotie ebe ọ nọ ya na ya nọrọ okụziela ihe ọ na-eme ọ nọ obere onye ego do ya ụlọ most of the millionaires and billionaires bụ ndị Igbo ifo kịta bụ that process and not that love if not for that love ụdị ya ama na-eme so mmasị na ndị Igbo fụrụ onwe ha n'anya. IKUKUOMA ALOR ị na-agba ife ewu na-eli nke ọzọ dịkwa ka nwanne ya ebe akụ ruo unu ebe ị nọ na Abuja agagharị m Abuja mgbe gara aga mụ nwe onye ma Abuja ọfụma bụ investor mụ na ya agagharị ọ na-egosigasị m investment ma ụlọ ma hotel ma a niile bụ almost 80% or more than 80% bụ so Igbo nwee mana ịgbada ha n'Igbo adịrọ like that ka ihe na-eche maka akụruo unu ekwesịrị onye lue ka onwe ndị si onye nwee ịtọnya wee na ịbụa nwee ndị si onye nwee ịbụ anya wee n'ofu dobe ofu here kedu ya on suggestion isi m kwuo n'uche aka m that ihe akụrụ n'ụlọ bụ ihe maọbụla onwe ya ihe maọbụla onwe ya because ọ na-ewute m na ndị Igbo anyị nwabụ ndị Igbo anyị gaa na ugwu maọbụ ebe ọbụla anyị nọ ọla investment anyị etinye ebe ahụ mana abịa n'Igbo anyị ama abịazi sọpọtụ Igbo promotuo Igbo ọ nnukwu ihe nwute so akụrụ ụlọ bụ ihe mara mma
onwere ihe dịka na ịkpachalụ nwe nke ihe ewenata ụlọ. You understand? Like ọ bụ na ịmalụ nke line nọ, ọ bụ na factory ka ị na-alụ, iwenata ụlọ is a way ịbịa promote ana Igbo anyị. Instead of anyị nwee gaba ebe ahụ, ha nwa chọta anyị na ana Igbo. So obere oge, you understand, ifu na ana Igbo everywhere achakelu. So apart from that self, or a form of retirement. Yes. It's a good form of retirement. Igbo ọ na-abụ nna funde ya bụ ha na ocha 70 aka na-agbagharị n'ọrụ obodo n'ọrụ ugwu Awụsa na-agbagharị. O kwesịrị ịdị etu a. O kwesịrị onwe eji a bụ ilu ihe ndị ahụ iwenetara ụlọ ịnatazịa na-enelu ya anya nọrụzịa na-retire go nọrọ ụlọ nso. So etu a ka o kwesịrị iwe dị. Ikukuoma ị na-agba ife ụlọ eli. Another thing m na-ajụ gị bụ ife gbasara itilisi ife ndị mmadụ here and there. Kedu kwa oyitakwala ife a na-afe ekwu onye gbasara a na-afe ekwu na-etilisigo landmark na Lagos. Ife a na-afe ekwu onye ọkọ na-akpụ anya uhe akọ na ya. Kedu ndụmọdụ ị ga-adụ ndị Igbo gbasara nke ahụ? Ihe a na-akụrisi ebe niile mana Abuja mana Lagos. Ihe nwere ikwu maka ya. O sokwa n'ihe m kwuru kịta na maka iwenata ihe n'ala Igbo. Ọ na-ewute m, ọ na ihe na-apụ anya mmiri na ụmụaka be anyị gbachaa mbọ, ma ndị nọ na Lagos ma ndị nọ Abuja ma ndị nọ Kaduna n'obodo dị iche iche gbachaa mbọ mechaa investment apụta etilise. Ọ nnukwu ihe mwute. So I think oge elugo oge ndị be anyị emepe anya welu ile ha gụọ eze fọnụ wee malụ the right thing to do. Na ihe ha kwesịrị ime bụ the investment na-ewenata ya ụlọ. You understand? So that to avoid all those demolitions na-eme, especially against the Igbos. So I must say na all part of ihe anyị na-ekwu iwenata akụ anyị n'ụlọ. Ihe ọzọ nchọrọ ka anyị jụta gị, a na-ekwu okwu retirement. Ị na-anya fụ na ọtụtụ ụlọ akụ ma ụlọ ngwaahịa ndị be anyị wubegasịrị. Maga amalụ mmadụ ka Ikenna Ezeh mgbe anyị na-etolite ma Chukwu transport ma nnukwu kọmpani dị iche iche ma GMO ha. Ị na-anya fụ na tata na ha nọrọzi. O wee dịka asị na ndị be anyị ha akwadolu generation ha na-abịa n'iru ịnọchi anya ha na business fa. Kedu ihe nwere ikwu maka nke a, and kedu ihe bụ experience nwe plans nwere ụmụ ịnọchikwa na this royal point na emesi ịnụsia ike gị gbada jezubezi ezumike nka? Just like it is you kwuru amaka. Ihe notice bụ ihe na-eme ihe dị rampant kịta, and a big problem. I kwesịrị ineba anya malite esi wee solve ya. You understand? Most of Igbo business people amụrụ etu esi bring their family, especially ụmụ ha, into their business. Mana ihe dị mma no matter ọsọ ya bụ na nwa gị na-agụ na America na-agụ na London, ebe ọbụ na ọsọ ya nọlụ, ị kwesịrị ịdị na-akụli anya yọta kụli anya n'ihe ị na-eme so that uche dị ya, because ihe dị mma, so that anytime imelu onike gị dị yọta they will take over. Mma sị na mma gwa ndị Igbo anyị ka ha mụta etu anyị esi wee na-eme involve their children ihe ọbụla ha na-eme, so that oge ike gwụbara ha ụmụaka ahụ they will be able to take over. Ọ bụrụ onye anwụọ na afọ ọzọ onye that company is dead. O kwesịrị ịdị otu ahụ. Ị gaa n'obodo Igbo like some of these big companies, also ya bụ na onye anọrọ ya, the company will keep on growing because na-enwekwu structure. So all that structure bụ ihe dị very very important. I create that structure so that actually onye ọbụla na onye anọrọzi ya, the company will live on. I kwuru na Igba-Boi amaka na ọ dịkwa mma ka eme ya encourage. Nwere ka ịzụpụtago ụmụ boy nwere ndị ịzụpụtara? Yes,
Igbo-Boi nzọpụtara from alọ nakwa ndị nke nọkwa n'eketa ala ka na-amụkwa ahịa ọkụchi na obere oge emechaa edukwa ụlọ ejezọkwa aka ha. Royal Point ọsọ na Abuja ka ọ dị ka nwere ngalaba ebe ọzọ gasị. Anyị nwere branch ọzọ na Lagos, anyị nwekwara ndị branch na Lagos. For now, Abuja and Lagos. Kedu ihe ndị unu na-enwekarị ebe a and ihe gbasara ma clearing and etu etinyesila ego ma ihe gbasara dollar ke challenges ị na-enwe na ịtụnata ngwaahịa na ili ele? It's good at the motives were point to this angle because I want to make business of the hustle is I want a lot of challenges, clearing of goods, shipment, and the most important one with the exchange rate. Okay, I be those I'm dollar no maybe 180 something, even okay on maybe 105 or something. But now dollar na choose 1,300 or something. All making in there so that based on economy. So challenge is the most important challenge I know with the currency. You understand? Then the clearing everything get an 80 go. No, looking so mana. Notwithstanding, I can only not try our best. So, okay, handy Royal Point in and we got say na furniture. Okay, anything furniture, I don't office. Like even on market is table, chair, shelf, table, you understand now for conference table, bookshelves, city, office sofa, a lot of them. You open use in office. I know. Then I'm on a home, dining table, sofa, kitchen cabinet, center table, stools, royal bed, anything. And they use one no. I know. In a kind of kuku akuluno in a Lord, dream or vision. You were that I had a car. Buy an hour di ha na Igbo. Or the plan. Yes, exactly. In fact, some years ago, I was going to discussion with some Chinese company. With some Chinese company, I have Kabia, and I told them, "Man, I need Kabia, they set it up like a factory." But the major issue, they came, a major survey, take it everything, but the major issue, the power. Power. So I take it away from now. Has it Kabia? Now the amount you too much because the money I spend to generate power, you too much. So the product will now be higher than Egypt and Obodo. So all part of here in the government, open case we may stabilize this power. You understand? They may most of these foreign companies, they will be willing to come. Just like it to Abana Tabago, some Bada Tabagolaba. Exactly. Look at Abba now. Abba has come to something else. Abba power has improved to a great level. So most of these investors, they are going down there. So it's a thing of joy. And in a special way, the governor of Abia State, I want to thank him. He's doing a great work. Well, the Igbo word one day board generally, if any now, so ndị Igbo ụmụnne m na ụmụnna m so mmasị ka ndụọ anyị ọdụ wee gwa anyị na ihe niile anyị na-eme anyị bụrụ Igbo n'obi ihe ọbụla ebe ọbụla anyị nọ ihe ọbụla anyị na-eme anyị try ya ka anyị wenata ọbụgo nọọ one quarter wenata ya. You understand? It's a way of promoting Igbo. Then another thing, ihe Igbo-Boi na ihe Igbo-Boi bụ a special way of empowerment. Enwere ihe dịka empowerment. It's a way to support one another and we grow our race. Igbo Amaka Igbo bụ a great tribe in Nigeria and I want to be the best. We are proud to be Igbo. So I must say, now united we can do it. United we can do it. Obuna I intend to come where continue in a high name
ịdị na-akpọ nwanne anyị ebe ọ bụla ya na-alụ ihe ọ bụla na-eme gị kpọrọ nwanne gị kpọrọ ofu onye kụzielie esepụrụ ya to go a long way. Mmasị ndị na-eme ha jidesie ka ha jide ka ha ji ndị ada eme ha jisi ike ka ha bido n'ebe ụdị ihe dị ụtọ ka e wee kwalite anyị Igbo na Nigeria. Daalụ hinne ikuku ọma alọ ịgbara ife ulili Igbo ji ụdị ebube. Daalụ. onye kele eriri ọma bụla eziokwu nwatakịrị tatalụ ga-afụfụ iduru ụlọ ọkwa n'eziokwu mana onye ji azọ ga echi anakwa mụ ngwọrọ n'ụgwọ ma bụla eziokwu nwata rie awọ na ọja ajụ ụdọ sọtụtụri ohu maka na ọkwa ọjụọ na ọkwa n'eziokwu ndị ọga biko nwata tatalụ ga-afụfụ gị setụrụkwa anya ọma n'eziokwu maka nwa ekwere machi ya echi eze echi. YouTube anyị ka anyị gbawa bọyị na bọyị dị mma. YouTube anyị ka anyị gbawa bọyị onye fe eze na eze je eri ya orie na kolobia ruo ya na nke inugogo onye fe eze na eze je eri ya ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ ibu na-emere unu ibe na anyị ji adị ka echi na echi anaghị agwụ agwụ ọchọ nke o ji eme anyị bụ Igbo na ọ ji analịla azụ ọkwa eche anyị na-eze ete ṅụkwa ya